Ndị nzebe mama ekene mo ekonu swema afam bụ tani tumbo Eze Chiedo. so ọ nwaya ka m ga-eji na-amachi onye ọbụla biko achọrọ m ikele nwanne nwoke maka okwu asọmọrize greater name njekwubekwu ya punishment oge unu dobere nwoke m ebe a wee ebe a na-echi ọzọ kwe na-asị hey akwụkwọ nna m kpọbata ya ebe a maka ọ bụrụ mụnwa ka etinye na nwa mekata hapụ m n'ụwa I'm telling you all maka the process even one time nwoke bụ Ọnọdụ. I was full of admiration maka ọ na-eme ka biko ndị be anyị nje repeat bụ ife okwu ọ bụrụkwa repetition even na-akụzi English and one of the things I grade here paper repetition on the week in your essay mana oge ụfọdụ ndị be anyị na-agba okwu round and round onye akwụsị onye na-ekwukwu ife okwu and meeting and asị ejere meeting 4 hours 5 hours but not repeating the same thing I go in 10 minutes 20 minutes mana biko I stand on your existing protocol. On the existing protocol, okay? If anyone oku, because, but I just want to mention one or two things. On Kembo Bona, all the for us to know who we are. Kimalo Onyebo, Malo Ugu, it represented. Obone Malia, it will guide you. My etigisi bo aga and etim the marigisi megine nenepagana. So overall, like you said, the monk, the dress does not make the monk, okay? Exactly. No, it is the essence, you. If I don't know, let us understand what exactly if I represent. Ọkwụnna from England